nwere ọtụtụ ihe ndị na-adịghị mma banyere Jekọb na-ekwesịghị ịmasị anyị, ma nwekwara ọtụtụ ihe ndị na-adịghị mma banyere Jekọb dị n'ime anyị niile n'otu n'otu. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka ebere na ngọzi Chineke bara n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ Nna Joseph. Ugbu a, ana m arịọ gị na-agbago ume ka ige ntị dịka ị na-eme nke a, ka Onyenwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. Ndị m hụrụ n'anya, taa n'usoro ọmụmụ ihe Chineke nwere ebumnobi dị mma banyere ya, anyị ga-abanye n'isiokwu ọzọ bụ nke anyị kpọrọ Nna Joseph. Ọ bụ site n'akwụkwọ Jenesis 28 malite n'ahịrị nke 28 ruo na nke 35 ka anyị were ihe ọmụmụ a. E nwere ọtụtụ ihe dị egwu banyere Jekọb nke anyị na-agaghị achọ ma ọ bụrụ na anyị maara onye ọ bụrụ. Mana akụkụ nke ọzọ, e nwere Jekọb dị ukwuu n'ime onye ọbụla n'etiti anyị. Onye ọbụla n'ime anyị nwere mpaghara Jekọb dị ukwuu n'ime anyị. Anara m eche n'izu a na ọ bụrụ na anyị pụrụ ịchọpụta otu mmadụ na-agba ochie, onye bụ mpụta ihe nke ihe ndị mmadụ taa na-akpọ nwoke dị ike, onye ahụ ga-abụ Jekọb. N'ụzọ ọbụla, ọ bụrụ mpụta ihe nke ihe ndị ụwa na-ekwu na nwoke kwesịrị ịbụ. Ma ọ bụrụ na ọ bụ nwoke n'ezie, ọ dịrị ike n'arụ. Ụfọdụ na-eche na ihe mere Chineke jiri gbaso ya mgba, rụtụkwa ya aka n'okwu, bụ ka ọ ghara inwe ike, bụ n'ihi na otu n'ime ihe banyere ya bụrụ ọ bụrụ nwoke dịrị ike n'onwe ya. Ọ bụ nwoke onye jupụtara n'ike nke onwe ya. Ọ bụrụ gị naanị na ọ dịrị ike n'arụ ya, ma anyị amụwo na ọ dịrị ike n'uche nke onwe ya. Ọ bụrụ nwoke nke ọchịchọ, onye nwere ọchịchọ nke aka ya, onye ọ ga-amasịkwa ime oge niile ọchịchọ nke aka ya nakwa n'ike nke aka ya. Ọ bụrụ onye amamihe na onye aghụghọ. Mgbe m sị na ọ bụ onye amamihe, ọ bụghị amamihe nke Chineke, ọ bụ amamihe nke ụwa, amamihe nke ori, amamihe nke nghọrị. Ọ dịrị ike n'ọlụ, ọ dịrị na njikere ịghọ aghụghọ ọbụla maka inweta ihe ọbụla ọ na-achọ. Ọ ga-erute n'elu na-agbanyeghị onye ọ zọrọ ụkwụ ka o wee nwee ike rute n'ebe ahụ. Ọ na-egosipụta onye isi ụlọ ọrụ nke rutere n'ụlọ ọrụ n'ikpeazụ dịka onye isi, dịka aka ji akụ. Mgbe o rutekwara n'elu ebe ahụ, ọ na-eleghachi anya n'azụ na ndụ ya ịhụta arụ ndị mmadụ ndị o jiworo chụọ àjà tutu o nwetazuo ọchịchọ ya. Nke a bụ Jekọb. Ọ dịghị ihe ọbụla ọ dị aka ya iji mmadụ ibe ya achụ àjà. Ọ dịghị ihe ọ dị aka ya iji mmadụ ibe ya agwọ ọgwụ ego. Ọ dịghị ihe ọ dị aka ya ịgbagbu mmadụ ibe ya, ịga ori na nke mmadụ ibe ya. Ọ dịghị ihe ọ dị aka ya ichebiri ndị mmadụ n'okporo ụzọ werekwa egbe nara ha ihe ha nwere. Mgbe ị na-ekwu banyere ya, ị na-ekwu banyere Jekọb, n'ihi na ọ bụ mmadụ onye na-achọghị ịma ka o siri nweta ihe ọbụla ọ chọrọ inweta. Ihe dị ya mkpa bụ inweta ya. Ọganiru bụrụ ihe niile nye ya, n'ụzọ ziri ezi ma ọ bụ n'ụzọ na-ezighị ezi. Jekọb agaghị inwe ọganiru. Nke a bụ ka obi ya dị. N'ezie, mgbe ị ghọtara ntọala nke ndụ ya, ọ pụrụ iche, n'ihi na tutu amụọ ya, Chineke buru amụma maka ya, nke mere ka ọ pụta ihe na ọ bụrụ na Jekọb ga-atụkwasị Chineke obi, ọ ga-enwe ọganiru. Amụma ahụ ka a pụrụ ịhụta n'akwụkwọ Jenesis 25 malite n'ahịrị nke 2 ruo na nke 28. Ebe ahụ na-asịkwa otu a: Aịzik gbara ọgụ arọ 2 mgbe ọ lụtara Rebeka na nwunye, bụ nwa nwaanyị Betuel onye Siria nke Padan Aram, nwanne nwaanyị Leban onye Siria. Aịzik wee rịọ Jehova arịrịọ n'ihi nwunye ya, n'ihi na nwaanyị aga ka ọ bụ. Jehova wee kwe ka ọ rịọta ihe ọ rịọrọ. Rebeka bụ nwunye ya wee tụrụ ime, ụmụ ya wee gbaa mgba n'ime afọ ya. Ọ sị, ọ bụrụ na ọ dị otu a, n'ihi gịnịkwa ka mụ onwe m dị ndụ? O wee jee iju Jehova asị. Jehova wee sị ya, mba abụọ dị n'afọ gị, a ga-ekewakwa mba abụọ site n'ukwu gị. Otu mba ga-enwe ume karịa mba ibe ya, nke okenye ga-efe nke nta. Ụbọchị ya wee zue ịmụ nwa, ma lee, ụmụ abụọ dị n'afọ ya. Nke mbụ wee pụta na-acha ọbara ọbara, arụ ya niile dịka uwe ajị. Ha wee kpọọ aha ya Ịsọ. Emesịa, nwanne ya nwoke pụtakwara, aka ya na-ejide ikiri okwu Ịsọ, wee kpọọ aha ya Jekọb. Aịzik gbara arọ 3 mgbe Rebeka mụrụ ha. Ụmụ okoro ahụ wee too eto. Ịsọ wee bụrụ nwoke mara ịchụ nta, onye ọhịa, ma Jekọb bụ nwoke zuru oke, na-ebi n'ụlọ ikwu. Aịzik wee hụ Ịsọ n'anya n'ihi na ihe a chụtara na nta na-atọ ya ụtọ n'ọnụ, ma Rebeka hụrụ Jekọb n'anya.
ugbu a ihe dị mmasị banyere amụma ahụ bụ na kekacha nke na mmalite nke a gụnyere aghụghọ Jekọb. Ihe anyị hụrụ Jekọb ka ọ na-eme bụ itinye ike nke ya n'ọlụ ka o nweta ihe nke Chineke kwewuru ya na nkwa inye ya ma ọ bụrụ na ọ ga-echere ma nwekwa ntụkwasị obi. Otu n'ime ihe ndị dị mmasị anyị ịmụ banyere ndụ Jekọb bụ na nke a bụ nwoke onye nwe agụụ n'ala obi ya maka ihe nke mmụọ. Oge niile na ndụ ya ọ na-eme ihe ike ruo n'ọgwụgwụ ma ọ na-anọgide. Jekọb nara ahụ ihe nke ime mmụọ nke ọma, ma ọ nara agbalị iji aghụghọ nke anụ arụ inweta ihe ahụ. G. Campbell Morgan na ihe o dere banyere Jekọb kwuru n'akwụkwọ ya na okwukwe Jekọb chọrọ ngọzi nke nna ya, ma egwu ya mere ka o jiri aghụghọ nweta ya. Okwukwe chọrọ inweta akụ nke nna ya. Okwukwe chọrọ nweta nke akụ nke bụrụ nke ya site na nhazi Chineke, kama egwu nwetara ya site na aghụghọ. Nke ahụ bụ ezi nkọwa nke onye Jekọb bụrụ. N'ebe a, Chineke ekwewo Jekọb nkwa. Nke a bụ ihe m ga-emere gị, nke a bụ nkwa m nye gị Jekọb. Jekọb chere ọtụtụ oge. N'ezie, o mewokwa agadi n'oge ihe ndị a niile na-eme karịa nke akụkọ anyị na-eme ka ọ bụrụ. Elega anya o ruo ihe dịka 40 maọbụ 50 nke bụ etiti ndụ mmadụ, ma ọ bụrụ na onye ahụ ga-agba 130 ruokwa 145. Na ihe dịka afọ 40 maọbụ 50, Chineke emezughị nkwa ndị ahụ o kwere ya. O lere anya wee hụta na Ịsọ adịghị efe ya dịka e kwere ya na nkwa na ọ ga-efe ya. Ọ chọrọ ịghọta ihe kpatara nke a, ya mere o kpebiri na ya ga-eji aka ya mee ihe niile ka nke a wee pụta ihe ma mesokwa. Ọ bụrụ na Chineke kwere nkwa nke a, ọ bụrụkwa na ọ ga-abụ nke m, gịnị kpatara ọ dịghị eme otu ahụ? Ọ bụrụ na Chineke agaghị eme ya, elega anya ọ na-eche m ka m nyere ya aka ime ya. O wee malite ịgbalị ka ọ hụ na uche Chineke mezuru n'ime ndụ ya. Ihe mbụ nke o mere maka ịhụ na uche Chineke mezuru na ndụ ya bụrụ iji aghụghọ nweta ngọzi Ịsọ. Nwoke nke a kpọrọ E.G. Moore edewo na ihe ahụ niile bụ nweta nke ngọzi n'etiti Ịsọ na Jekọb bụrụ ihe mwute. Akụkọ a niile bụ akụkọ dị mwute n'eziokwu. N'otu akụkụ, onye nke a nọrọ na njikere iwere ohere agụrụ nwanne ya nweta ọnọdụ ọkpara ya. N'akụkụ nke ọzọ, nwanne ya jikere ire ihe nweta ya na ihe nketa ya nke o kwesịrị ego n'ihe dị oke ọnụ ahịa n'ihi ihe oriri nke ọ ga-etinye n'afọ. Ugbu a lee, ha nọ n'ebe a, nne na nna na ụmụnne nwoke abụọ. O nwere ihe dị ukwuu pụrụ site n'ezinụlọ apụta. Ọsịsa ya bụ o nweghị ihe dị ukwuu pụrụ site n'ezinụlọ apụta ma ọ bụrụ na Chineke emeghị ihe ma haziekwa ọnọdụ a. N'ezie, ihe ngọzi Ịsọ nke Jekọb zụrụ n'ọrụ ihe ọ lụpụtara nke anyị maara ugbu a bụ na o kwesịghị ime, n'ihi na Chineke adịwo mbụ kwuo ya na nkwa bụ na o were ihe niile n'aka nke ya wee suru ngọzi ahụ. Ị hụrụ ya, edepụtakwara m ihe 4 nke mere n'ihi nke a, ka m gwụ na ihe 4 nke mere n'ihi na Jekọb jiri aka ya were ihe ndị o kwesịrị iche ka Chineke nye ya. N'ihi na Jekọb n'aka nke onwe ya na n'uche nke onwe ya na n'ike nke onwe ya na n'ịgba mbọ nke onwe ya na n'ụzọ nke onwe ya gbara mbọ ime ka uche Chineke mesoo n'ụzọ na-ekwesịghị ekwesị. Na mbụ, Aịzik nwetara ihe niile kwesịrị ya, n'ihi na dịka anyị gụrụ n'akwụkwọ nsọ ebe a, Aịzik bụrụ mmadụ onye na-adịghị ike, onye na-emeghị ihe o kwesịrị ime, n'ihi na akwụkwọ nsọ gwara anyị na ọ hụrụ Ịsọ n'anya n'ihi na Ịsọ na-egbutere ya anụ. Ọ gọziri Jekọb na-amaghị ama. Ọ hụkwara Ịsọ n'anya n'ihi na abụghị ezi ya. Ya mere mgbe ihe niile pụtara ihe, o nwetara ihe niile nke bịakwutere ya, nke bụkwa ihe ọ tụrụ n'ahịa. Ịsọ o nwetara ihe ọ tụrụ n'ahịa. Mmadụ ọbụla nke pụrụ ire ọnọdụ ọkpara ya naanị ka o wee rie ihe oriri n'agbanyeghị ụdị agụụ ji ya adịghị eche echiche nke ọma. Gịnịkwa ka anyị ga-ekwu banyere Jekọb? Akwagidere Jekọb ịgbapụ site n'ezinụlọ ya. Ọ laghachikwa ihe ruru 40 n'ihe enweghị ndidi, chere oge Chineke nakwa ụkpụrụ ya. Onye nwere mwute banyere ya karịsịa bụ Rebeka. Akwụkwọ nsọ sị na Rebeka, nne Jekọb, hụrụ ya n'anya karịa Ịsọ. Jekọb bụrụ nwa Rebeka jiri eme ọnụ. Mgbe o sokwara Jekọb ghaa aghụghọ ime ka uche Chineke mezuo tutu oge Chineke, Jekọb gbapụrụ site n'ụlọ ha. Rebeka ahụghịkwa ya anya ọzọ na ndụ ya niile. Olee ụdị ịta ahụhụ nke a bụ n'ihi iwere ọnọdụ Chineke n'okwu ọbụla na-echeghịkwa ka Chineke mezuo uche ya. Na ndụ Jekọb enwere nsogbu 4. Nke ahụ bụkwa ụzọ anyị ga-esi lee anya na ndụ ya. Nsogbu 4 ndị a bịara na ndụ Jekọb mgbe o mesoro ụfọdụ ihe nsusu.
chọọ ka o were aka ya mezuo nkwa Chineke. ị chetara na ugbu a Jekọb agbapụwo site n'ụlọ ha n'ihi na Ịsọ na-achọ igbu ya. ọ na-aga ije 450 n'ụkwụ irute Haram nke dị na Padan Aram. ebe ahụ ka ọ ga-ezutekwa nwanne nne ya bụ Laban. ma ọ nọ n'onwe ya, ị ga na-ahụta onye na-anọ naanị ya ugbu a, onye naanị ya na-agagharị n'ọzara. akwụkwọ nsọ kwukwa na Chineke ga-emeso ya ugbu a, nyekwa ya nwapụta nke onwe ya. achọrọ m ka ị tụgharịa n'isi nke 28. nke a bụ nsogbu nke Betel, isi 28 malite n'ahịrị nke 10. ọ sị, Jekọb wee pụọ na Bịasheba na-eje Heran. ọ bịaruo n'otu ebe n'ọnọdụ abalị n'ebe ahụ n'ihi na anyanwụ adawo. o were otu n'ime nkume nke ebe ahụ dọba n'okpuru isi ya, wee dinaa n'ebe ahụ. ọ rọọ nrọ ma lee, ubube nke e guzoro n'ala, ma elu ya na-emetụ ebe eluigwe dị. ma lee, ndị mmụọ ozi Chineke na-arịgo na-arịda na ya. ma lee, Jehova na-eguzo n'elu ya sị, mụ onwe m bụ Jehova, Chineke nke Abraham nna gị na Chineke nke Aịzik. ala nke gị onwe gị na-edina n'elu ya, gị ka m ga-enye ya, nyekwa mkpụrụ gị. mkpụrụ gị ga-adịkwa ka aja ala. ị ga-agbasa n'ụzọ ọdịda anyanwụ, na n'ụzọ iru anyanwụ, na n'ụzọ ugwu, na n'ụzọ ndịda. a ga-agọzikwa agbụrụ niile nke elu ụwa n'ime gị na n'ime mkpụrụ gị. ma lee, mụ onwe m nọnyere gị. m ga-edebekwa gị n'ebe ọbụla ị na-eje. m ga-emekwa ka ị lata n'ala nke a, n'ihi na m gaghị arapụ gị ruo mgbe m ga-emeworị ihe m gwaworo gị okwu banyere ya. Jekọb wee teta n'ụra ya sị, n'ezie Jehova nọ n'ebe a, ma mụ onwe m amaghị ya. otu egwu si, lee, otu ebe a dị egwu nke ukwuu. nke a abụghị ihe ọzọ ma ọ bụghị naanị ụlọ Chineke. nke a bụkwa ọnụ ụzọ ama eluigwe. Jekọb wee bilie n'isi ụtụtụ, were nkume ahụ nke ọ dọbara n'okpuru isi ya, doo ya ka ọ bụrụ ogidi. ọ wụsa mmanụ n'elu ya, kpọọ aha ebe ahụ Betel. ma otu ọ dị, Luz bụ aha obodo ahụ na mbụ. Jekọb wee kwe nkwa sị, ọ bụrụ na Chineke ga-anọnyere m, debe m n'ụzọ a nke m onwe m na-eje, nye m nri ka m wee rie, na uwe ka m wee yie, m wee lata n'ụlọ nna m n'udo, Jehova ga-abụkwara m Chineke. nkume a nke m dowokwara ka ọ bụrụ ogidi ga-abụkwa ụlọ Chineke. ihe niile ị ga-enye m, aghaghịkwa m inye gị otu ụzọ n'ụzọ 10. ugbu a gịnị mere enyi anyị nwoke bụ Jekọb? ọ nọ n'ebe ahụ naanị ya. o zuruwo ihe nke ruru nwanne ya nwoke n'ori. ọ na-ejekwa ije n'ọzara naanị ya. ụra dakwasịkwara ya. n'ụra ahụ o nwetara ọhụ site na Chineke. ọtụtụ n'ime ya anụwo nkwusa ozi banyere mvuvu ahụ nke sitere n'ụwa rute n'eluigwe. ihe ọ bụla ọzọ ị chọrọ ikwu banyere ya dị ka a na-agafe. ọ bụrụ mkpughe nke mmekọrịta pụrụ iche nke pụrụ ịdị n'etiti Chineke na Jekọb. Chineke nara ekpughere Jekọb na ụzọ esi eme ihe n'ụwa bụ inwe njikọ aka anyị na eluigwe. ya mere Jekọb hụrụ nke ahụ, egwu jupụtara ya n'arụ. o wee tie mkpu sị, nke a bụ nnọọ ebe na-atụ egwu. nke a abụghị ihe ọzọ ọbụla ma ọ bụghị ụlọ Chineke. Jekọb wee kwe Chineke nkwa. o chezọkwara ya, ma Chineke echezọghị ya. ọ dịkwa mmasị na mgbe Chineke ekpughesịrị onye aghụghọ ahụ onwe ya, onye ahụ nke na-agbalị ịlụpụta ihe niile na ike nke aka ya, ihe mbụ Jekọb mere mgbe ọ chọpụtara na o nwere ọhụ site n'aka Chineke bụrụ ime ka Chineke pịanyere ya aka n'akwụkwọ, ka ya na Chineke nwee ọgba ndụ. anụ m ọtụtụ nkwusa okwu banyere nkwa Jekọb, ma o si n'ezi ma o zighị ezi. enwere m owuwe anya na o siteghị na Chineke. o doro m anya na Jekọb hụrụ mkpughe ukwu ahụ nke Chineke wee sị, ị maara na nke a bụ ihe pụrụ iche. eleghị anya, apụrụ m iji Chineke nweta ihe m na-achọ. ya mere ọ sịrị, onye nwe m, ọ bụrụ na nke a dị mma, ị pụrụ ịbanye n'ọgbụgba ndụ mụ na gị. ọ bụghị oke okwu, naanị ụzọ ihe anọ. onye nwe m, ọ bụrụ naanị na ị ga-aka akara gị na mkpụrụ ihe anọ ndị a, kwenyekwara ha, aga m agwa gị ihe m ga-emere gị. onye nwe m, ị ga-abụ onye ihu m kpọrọ inwe nwoke dị ka m mgbe ị kasara akara gị n'ọgba ndụ a. ama m ọtụtụ mmadụ dị ka nke ahụ, mmadụ ndị si otu eme ihe. ị maara, enwere ọtụtụ ndị mmadụ ndị chọrọ iji Chineke nweta ihe a na-achọ. enwekwa ndị mmadụ na ọnwa ememe ije ozi ndị na-abịakwute mmasị m n'ezi onye ọzụzụ atụrụ, ichere na Chineke ga-emere m nke a ma ọ bụrụ na m mee nke a. Jekọb bụrụ onye mbụ nke nyere ọnọdụ maka ije ozi ya. onye mbụ onye bịakwutere Chineke ma sị ya, Chineke, ọ bụrụ na ime ihe dị otu a, aga m agwa gị otu ihe, onye nwe m,
aga m enye gị otu ụzọ na osiri. Onye nwe anyị kwa na ọgbọ anyị gara sị ya, Jekọb, ị gaghị enye m nke ahụ. Ọ bụ ụgwọ iji m, ọ bụ mmụ ya, ọ bụghị gị na-enye m ya, ọ bụ ụgwọ ị na-akwụ m akwụ. Ị kwesịghị inye Chineke ọnọdụ tupu ime ihe dịrị gị nye ya. Jekọb bụrụ onye aghụghọ. Enwere m akwụkwọ nke dịrị n'ebe nchedo akwụkwọ m nke Luis Palo dere afọ ole na ole gara aga. Akwụkwọ ahụ ka o dere banyere ndụ Jekọb na Josef nwa ya nwoke. Isi akwụkwọ ahụ bụrụ onye aghụghọ na onye ọrọ nrọ, mmadụ abụọ dị iche. Jekọb nara achọ inwe amamihe nke mmadụ na mmekọrịta na Chineke. Ugbu a ihe dị mmasị ebe a bụ na ị pụrụ ịnwale eziokwu nke na ikwe nkwa site n'inyocha ma emezuru ya. Jekọb kwere Chineke nkwa n'ihi nkwupụta ya na Betel. Ọ sịrị, onye nwe m, aga m efe gị, aga m ebikwara gị ndụ, aga m emere gị ihe ọma ndị a niile. Ya mere, ile Jekọb anya ugbu a, ị ga-ahụta ma nke a niile ma o mezuru. Ana m agwa gị, amụwo m akwụkwọ nke ọma, apụghị m ịchọpụta ebe ọ bụla ebe o chetara nkwa o kwere. Ọbụnadị 10 afọ mgbe o kwesịrị nkwa ndị a, Jekọb enwereghị mmasị na Chineke ma ọlị. Ọ bụrụ onye oke ọchịchọ maka ihe ọ ga-enweta. Ihe niile bụrụ mkpa ya bụ anụmanụ, igwe atụrụ na igwe ehi na mmụba. N'ọgba anyị taa, ego n'ụlọ akụ, azụmahịa na akụ na ụba. Ọ bụrụkwa na ọ ga-achọta ụzọ ọ ga-eji were Chineke nwetazuo ọchịchọ ndị a, ọ ga-eme ya, ma ọ bụrụghị uche ya inyechasị Chineke onwe ya. N'ihi nke akwụkwọ nsọ dere na n'afọ ndị na-eso ya na ndụ Jekọb enweghị ihe na-egosi nwekọrịta nke ya na Chineke nwere na Betel. Jekọb bụrụ onye oke ọchịchọ. Ọ chọrọ ihe niile dị n'ụwa ewezụga Chineke. Igwe atụrụ ya na nweta ya mụbakwara, ma ncheta ya banyere Betel dịrị ala karịsịa. Chineke zitewo ya n'iru otu oge, ma o meghịkwa ihe o kwesịrị ime. Ugbu oge ruo maka nsogbu nke abụọ. Nsogbu nke abụọ na ndụ Jekọb bụ ihe m ga-akpọ nsogbu na Peniel. Jekọb gbara 100 afọ ugbu a. Ọ gabigokwa ihe ike n'aka nwanne nne ya bụ Leban. Chineke kwenyere ka Jekọb hụta n'ime onye ọzọ ihe niile nke a kpọrọ asị n'ime ndụ nke ya onwe ya. N'afọ ndị a niile eleghị anya 10 afọ 4, Chineke ekwenyewo ka Jekọb hụta na mbụ ka ọ pụrụ iji dị njọ izute mmadụ ọzọ nke dị ka ya. Ọ bụkwa ụzọ nke Chineke họrọ n'oge nke Jekọb. Echekwara m n'oge ụfọdụ ọ bụkwa ụzọ ọ na-ahọrọ n'oge nke anyị taa. Afọ ndị ahụ niile nke Jekọb jiri aghụghọ ghọgbuo ndị mmadụ, ọ bụkwa afọ ndị a niile ka Chineke tinye n'ọnọdụ ebe ọ ga-abụ onye aghọgburu aghọgbu. N'ikpeazụ o kpebiri n'oge eruo ka hapụ Heran laghachi obodo ya. Ọ chọrọ ịchịkọta ezinụlọ ya ọnụ. Ọ dịkwa na njikọ ugbo ịlaghachi ụlọ. Ọ nọ n'ụzọ ịlaghachi ka ọ hụta nna ya. Ịlaghachi okporo ụzọ ahụ dị 450 site na Heran. Ije ụzọ ahụ niile irutekwa Bịasheba ọzọ. Ma o nwere ihe mere n'ụzọ. Tụgharịa n'isi 32 site n'ahịrị nke mbụ ruo na nke 12 nke akwụkwọ Jenesis. Nke a bụ ihe mere. Ọ sị, ma Jekọb jere n'ụzọ ya, ndị mmụọ ozi nke Chineke wee zute ya. Mgbe ọ hụrụ ha, Jekọb sịrị, ọmụmụ ụlọ ikwu Chineke ka nke a bụ. O wee akpọ ahụ ebe ahụ Mahanem. Jekọb wee zie ndị ozi n'iru ya jekwuru Ịsọ nwanne ya ruo ala Sia bụ ọhịa Edọm. Onye ha iwu sị, otu a ka unu ga-asị onye nwe m Ịsọ, otu a ka oru gị Jekọb sịrị, n'ụlọ Leban ka m nọwụrụ dịka ọbịa. Nọgide ruo ugbu a, enwekwara m ehi na ịnyịnya ibu na igwe ewu na atụrụ na oru ndị ikom na ndị inyom na-eje ozi. Mgbe ezie ịgọzi onye nwe m, ịhụta amara n'iru gị. Ị pụrụ ịghọta ihe mere Josef jiri dịka a ga-asị na ọ na-anwụ mmi nke mmiri ahụ tupu o tinye ụkwụ n'ime ya. Gee ntị. Akwụkwọ nsọ si n'ahịrị nke 6, ndị ozi ahụ wee laghachikwute Jekọb sị, anyị bịakwutere nwanne gị Ịsọ, ọzọkwa ọ na-abịa izute gị ya na nnụ ndị ikom. Jekọb wee tụọ egwu nke ukwuu, obi lọbakwara ya mmiri. Ngwa ngwa onye aghụghọ ahụ banyere n'ọlụ, na mgbe na-adịghị anya Ịsọ ga-anwụdo ya. Gịnị ka anyị ga-eme? Ya mere akwụkwọ nsọ sịrị, o wee kere ndị ya na ha nọ na igwe ewu na atụrụ na igwe ehi na kamel na mma ụlọ ikwu 2. Ọ sị, ọ bụrụ na Ịsọ abịa ruo otu ọmụma ụlọ ikwu tigbuo ya, ọmụma ụlọ ikwu nke fọdụrụ
ga-abụ ndị gbapụrụ agbapụ. Jekọb wee sị, Chineke nke nna m Abraham. Ngwa ịhụla ugbu a, Jekọb na-ekpe ekpere ugbu a n'ihi na ọ nọ na nsogbu. Ndị aghụghọ na-ekpe ekpere naanị mgbe ha hụtara onwe ha n'ime mmiri ọkụ. Ọ bụghị eziokwu. Jekọb wee sị, Chineke nke nna m Abraham na Chineke nke nna m Aịzik, Jehova nke na-asị m, laghachi n'ala gị, laghachikwuru ụmụnna gị, m ga-emekwa gị mma. Ekwesịghị m ebere niile na eziokwu niile nke i meworo oru gị, n'ihi na mkpanaka m ka m were gabiga Jọdan nke a, ma ugbu a aghọwo m ọmụmụ ụlọ ikwu abụọ. Biko napụta m n'aka nwanne m n'aka Ịsọ, n'ihi na onwe m na-atụ egwu ya. Ma eleghị anya ọ ga-abịa tigbuo m, tigbuokwa nne tinyere ụmụ ya. Ma gị onwe gị sịrị, aghaghị m ime gị mma, m ga-emekwa mkpụrụ gị ka ọ dị ka aja nke oke osimiri, nke a na-apụghị ịgụta ọnụ, n'ihi ọtụtụ ọ dị. Ugbu a gịnị ka ọ na-eme? Ọ na-ekwupụta nkwa Chineke nye ya nke o kwere ya kamgbe 40 gara aga. Eleghị anya kamgbe afọ ndị a niile o chetabeghị nkwa ahụ ọbụnadị otu ugboro. Mana ugbu a ọ hụtara onwe ya n'ime ite mmiri ọkụ. Ihe ọ na-asịkwa bụ, Onyenwe anyị, achọrọ m ka ị cheta ihe i kwere m na nkwa. O wee n'ọnọdụ abalị n'ebe ahụ. Abalị ahụ o werekwa ụfọdụ n'ime ihe batara n'aka ya ka o bụrụ onyinye nata iru ọma inye Ịsọ nwanne ya. Ọ kọkwara ihe niile nke Ịsọ wetara ya, nakwa ka o si nye ha n'aka ndị ozi ya. Ọ sị, o wee nye onye nke mbụ iwu sị, mgbe ị na-eje were nke a. Ihe Jekọb mere bụ na ọ gbasara ogologo. Ọ dịrị ka igwe mmadụ. O nyekwara ndị ozi ya niile ihe nta na akụ niile nke o nwere. O zipụkwara ha n'otu n'otu ịhụta Ịsọ. O nwere ihe kpatara o jiri mee nke a. Ọ ga-adị ka ọ karịrị. Ị mara, ọ bụrụ na ọ pụrụ ịgbasa ya, meekwa ka ọ dị ka oriri nne karịa, Ịsọ nwere ike nwee obi ụtọ. N'ihi ya, o zipụrụ igwe mmadụ ndị a ime ka o rite obi Ịsọ n'uru. Ugbu a ekewakwa ezinụlọ ya site n'ebe ọ nọ. Ndị ozi ya ejewo inye Ịsọ onyinye. Jekọb mekwara ihe niile echiche obi ya gwara ya ka o mee. O mere nke a igbochi nsogbu o chere na-abịa site n'aka nwanne ya nwoke. N'ikpeazụkwa, anyị na-abịa n'ọgwụgwụ nke isi nke 32. Anyị na-ahụkwa ka Chineke jiri meso Jekọb onye aghụghọ. Jekọb kpere ekpere nke ụjọ, malitekwa ụkpụrụ anụ arụ ọrụ ya. Ọ ka bụkwa onye aghụghọ nke ahụ ọ bụrụ kamgbe ọtụtụ afọ gara aga, na-atụ ụkpụrụ ka ọ ga-esi pụọ na nsogbu. O wee zipụ ogologo ahịrị onyinye ime ka obi dị nwanne ya nwoke mma, ka obi nwanne ya nwoke jụrụ. Ebe a ka arapụrụ naanị ya, o wee zute Chineke iru na iru. Ugbu a achọrọ m ka ị soro m hụta ihe mere n'ahịrị ndị na-eso nke a, n'ihi na nke a bụ ndepụta nke ụzọ Chineke si emeso ndị jupụtara n'uche nke onwe ha. Ị na-agba mgba n'ime onwe gị oge ụfọdụ banyere ihe nke ị chọrọ ime. Jekọb bụ mpụta ihe nke mmadụ onye jupụtara n'uche onwe ya. Isi nke 32 bụkwa onyonyo nke ụzọ Chineke ji emeso ndị jupụtara n'uche nke onwe ha. Ọ bụrụ na ị chere na ị nọwo n'ebe ahụ, nke a ga-apụta ihe nye gị. Na mbụ, ihe nke mbụ n'imeso ndị jupụtara n'uche nke onwe ha bụ ịnọrọ onwe ha. Hụta ahịrị nke 24 sị, o wee fọdụ Jekọb naanị ya. Ị maara ihe Chineke na-eme ndị jupụtara n'uche onwe ha? Nwa nke nta n'otu oge, ọ na-ewezuga nnọnyere na enyemaka site n'okpuru ha. Ọ na-ewezuga ndị mmadụ bụ ndị ha ghọrịworo, jirikwa mezuo ọchịchị obi ha. Ọ na-ewepụ onye ahụ nke juru n'onwe ya site n'enyemaka niile ruo mgbe ha nọrọ naanị onwe ha n'iru Chineke. Jekọb apụghịkwa ịlụ ọlụ. Ugbu a ihe niile ọ pụrụ ime bụ ichere. O nweghị ihe dị ike nye onye jupụtara na mmụọ nke onwe ya karịa ịnọ n'ọnọdụ nke na-enweghị ihe ọzọ ọbụla nke ọ pụrụ ime. Ihe nke abụọ Chineke mere Jekọb bụrụ inye ya ahụ nke Chineke. Hụta ọgwụgwụ nke ahịrị nke 24 sị, o wee fọdụ Jekọb naanị ya, otu nwoke wee so ya na-agba mgba ruo echi ọbụbọ. Na akwụkwọ nsọ gị okwu a nke bụ otu nwoke ka a malitere akara mkpụrụ okwu dị ukwuu, n'ihi na nke a bụrụ mkpughe nke Onyenwe anyị. Biko rịba nke ama na Jekọb alụsoghị nwoke ahụ ọgụ. Anụ m ọtụtụ nkwusa ozi ọma site n'akụkụ akwụkwọ nsọ a nke ga-eme ka ị chee na Jekọb lụsoro Chineke ọgụ n'ekpere. Ma akwụkwọ nsọ asị gị na Jekọb lụsoro nwoke ahụ ọgụ. Akwụkwọ nsọ sịrị nwoke ahụ lụsoro Jekọb ọgụ. Ihe mekwara nwoke ahụ jiri lụso Jekọb ọgụ bụ n'ihi na ọ chọrọ ịkụda ndabere Jekọb n'ime onwe ya. Haleluya. Ọsọ otu nwoke wee so ya na-agba mgba ruo chi ọbụbọ. Ọ bụ ihe dị oke egwu Chineke imeso mmadụ onye jupụtara n'uche nke onwe ya.
onye na-agaghị enye Chineke uche ya. Ọ bụrụkwa na ịbanye n'ọnọdụ ebe ọ ga-emeso gị, ọ ga-eme ihe ọ bụla nke o kwesịrị ime ruo mgbe o meriri gị, ka ị wee guzo dịka Jekọb mgbe ihe niile gwụsịrị. Mgbe inye ahụ nke Chineke kwụsịrị, anyị na-erute n'ihe nke atọ na mmeso Chineke nye Jekọb, nke bụ mmegide nke mmadụ. Hụta ahịrị nke 25. Ọ sị, mgbe ọ hụrụ na ọ pụghị ijide ya, o metụ isi ọsụ ya, isi ọsụ Jekọb wee pụọ n'ọnọdụ ya mgbe ya na ya na-agba mgba. Ugbu akwụkwọ nsọ sịrị, Jekọb guzogidere. Ị hụrụ ya, Jekọb iguzogide mmadụ ahụ na-agba ochie, nke bụ onyonyo nke Chineke, ga-eme ka ịghọta na Jekọb nwere ike nke mmadụ. Ọ bụ nwoke nwere ume. N'ezie, nke ahụ bụ ihe mere nsogbu ya jiri karịa. Nsogbu karịsịrị ike bụ imeso onye dị ike, onye jupụtakwara n'uche nke onwe ya, nke na-agaghịkwa akwụsị. Chineke arụghị ọrụ Jekọb. O mewekwa ihe niile dị mfe. O nweghịkwa ihe ọ bụla dị mfe nke fọdụrụ ka emee. Ya mere Chineke ga-abanye n'agba nke ikpeazụ n'ọrụ ya, ime ka Jekọb ghọta na ọ bụghị ihe onwe ya ji isi ndụ ya, ọ bụ Chineke nọ n'isi ụgbọ nke ndụ ya. A na-ahụtakwa ike nke Chineke na mmeso nke ahụ o mesoro ike Jekọb, bụkwa nke kwụsịrị iguzogide Chineke. Anyị ga-aga n'iru na nnọkọ anyị n'oge na-abịa abịa ịhụ ụzọ Chineke siri mesoo Jekọb. Dịka unu na-anọnyere anyị, ka onye nwe m gọzie n'aha Jizọs. Amen. Ka amara Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na Onyenwe anyị site n'okwu ya wee gọzie gị. Anyị anụwo ihe banyere nna Josef, ma chetakwa ka nna anyị nke bi n'eluigwe siri rapụ ocheeze ya wee bịa n'ime ụwa ka o wee gosi anyị ụzọ ndụ ebighị ebi. I kwerewo n'oziọma Jizọs Kraịst? Ọ bụrụ na ị kaghị ekwere, ma ị chọrọ ime ya ugbu a, soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ọ bụrụkwa na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasịkwa m ka ị nọnye anyị na-agba nke abụọ ya. Dịka ị na-eme nke a, ka udo na ngọzi Chineke bara n'ụba n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.